anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na mmekọrịta nke Mmụọ Nsọ dị mgbe niile. Ndị nke hụrụ n'anya, otito dịrị Jesu Kristi n'ọdịkwa mma ya. Anyị na-ekele Chineke n'ụtụtụ a n'oge awa maka amara na ebere ya n'ebe anyị nọ. Ịkpọkọta anyị ọnụ n'ụbọchị taa bụ Sọnde. Taa bụ Sọnde nke ise n'oge Lent. Ya bụ mgbe anyị na-eme ncheta ahụhụ na ọnwụ nke dịwara Jesu Kristi. Anyị ga-ajamasị akpa na-arịọ ebumnuche anyị dị iche iche, mkpa niile ndị anyị nwere na ọrụ niile ndị anyị na-arụ na-etu ihe si agara anyị, na-arịọ ka Chineke gaa n'ihu na-edu na-anọnyere anyị, na-echekwaba ezinụlọ anyị dị iche iche. Na ajamasị akpa anyị na-echeta ezinụlọ na-eme mmemme 50 years anniversary ha lụwara di na nwunye. Oge ọṅụ, ọbụkwa oge ekpere, ọbụkwa oge ikele Chineke maka na ọ dịghị isi. Alụmdi na nwunye ọkasị n'obodo anyị nọ abụghị ihe ya bụ ndị be anyị asọpụ ha abụọ eji atụtụrụ mmegbu. Ọ bụ nnukwu ihe ya bụ thank God for them, na-ayọkwana ka Chineke gaa n'ihu ka na-edu ha na nọnyere ha, na-enye ha ndụ n'elu ndụ. Ọ kasịkwa ngozi na ụmụntakịrị ha, ma ihe niile ha ji bere ka Chineke gozie ya. Na ihe niile ndị ọzọ n'ebe a, anyị na-arịọ ka ngozi Chineke rute ya aka n'ụbọchị taa site na Kristi Onyenwe anyị. Anyị tinyezie n'ebumnuche ndị ọzọ iji kwado ọnwa anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia. Anyị kwupụta nke anyị. Kwupụta mgbe Chineke jike niile.
nke na o were onwe ya nye n'ọnwụ iji gbapụta ụwa. Biko nyere anyị aka ka anyị were ụdị ịhụnanya ahụ na-aga njem anyị n'ụwa. Anyị na-arịọ gị ihe ndị a site n'ọdịtụrụ anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị ebebe. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ onye amụma Ezikiel, isi nke 37, usoro nke 12 ruo na nke 14. Onye nwe anyị kwuru sị, ugbu a ana m aga imepe ala ili unu, ndị nke m. Ihe m bụ n'obi bụ isi n'ala ili kulite unu, bịakwa dọghachi unu azụ n'ala Izrel. Ndị nke m, unu ga-amata na abụ m osebụla ụwa mgbe m mepere ala ili unu, bịakwa si n'ala ili kulie unu. Aga m etinyekwa unu mmụọ m, unu ewere bịa dị ndụ. Aga m emekwa ka unu ga-abịrịkwa n'ala unu ọzọ. Unu ga-amatakwa na mụ onwe m bụ Dịnwanụ bụ ọka ome. Ọ bụ ihe a ka onye nwe anyị kwuru. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ ebere na uju mgbapụta dị n'ebe onye nwe anyị nọ. Ebere na uju mgbapụta dị n'ebe onye nwe anyị nọ. Ebere na uju mgbapụta dị n'ebe onye nwe anyị nọ. Ebere na uju mgbapụta dị n'ebe onye nwe anyị nọ. Azịza. Ebere na uju mgbapụta dị n'ebe onye nwe anyị nọ. Ebere na uju mgbapụta dị n'ebe onye nwe anyị nọ. Onye nwe anyị site n'ime mmiri ebi ga-azụ iwe na-akpọ ọkụ gị. Onye nwe anyị nụrụ olu biko tọọ ntị n'ara, nụrụ olu akwa rịọrọ ga-arịrịọ. Azịza. Ebere na uju mgbapụta dị n'ebe onye nwe anyị nọ. Ebere na uju mgbapụta dị n'ebe onye nwe anyị nọ. Onye nwe anyị ọhụrụ n'ihu wacha mmehie anya ma onye nwe anyị ọ bụ onye ga-afọ. Ma n'ebe ị nọ ka m na-achọta mgbaghara n'ihi ya ka ndị akpọ isi ala nye gị. Azịza. Ebere na uju mgbapụta nọ n'ebe onye nwe anyị nọ. Ebere na uju mgbapụta dị n'ebe onye nwe anyị nọ. Mkpụrụ obi m na-eche onye nwe anyị, tụkwasara m ya obi. Mkpụrụ obi m na-achọ onye nwe anyị ka gote onye nche. Sechu ụtụtụ ka onye nche na Izrel chewe onye nwe anyị. Azịza. Ebere na uju mgbapụta dị n'ebe onye nwe anyị nọ. Ebere na uju mgbapụta dị
akwụkwọ Pọl ndị asọ degara ndị Rom. Ndị na-ebi ndụ irubere anụ ahụ ha isi apụghị ime ihe na-amasị Chineke. Ma otu ọ dị, unu anaghịzi adị ndụ dịka anụ ahụ si chọọ, kama unu na-adị ndụ dịka mmụọ nsọ si chọọ, ma ọ bụrụ na mmụọ nke Chineke na-ebi n'ime unu eziokwu. N'ihi na onye ọbụla na-enweghị mmụọ nke Kristi abụghị onye nke ya. Ma ọ bụrụ na Kristi dị n'ime unu, ọ bụ ezie na anụ ahụ nwụrụ anwụ n'ihi mmehie, ma mmụọ nsọ ga-enye unu ndụ n'ihi Chineke arụnyere unu na ndị ezi omume. Ọ bụrụ na mmụọ nke Chineke, onye ahụ mere ka Jesu si n'ọnwụ bilie, dị n'ime unu, onye ahụ mere ka Kristi si n'ọnwụ bilie ga-esitekwa n'aka mmụọ nsọ ya nke bi n'ime unu mee ka ahụ unu nke kpara ịnwụ anwụ dị ndụ. Onye nwe anyị kwuru sị, abụ m mbilite n'ọnwụ na ndụ, onye ọbụla kwere na m agaghị anwụ anwụ. Onye nwe anyị nọnyere ndụ, ihe ọgụgụ nke ha si n'ozi ọma dị nsọ nke Jọn dere. N'oge ahụ, otu nwoke a na-akpọ Lazarus dara n'ọrịa. Nwoke a bi na Betani, nke bụ obodo Mary na nwanne ya bụ Mata. Mary nke a bụ nke ahụ tere ụkwụ Onyenwe anyị mmanụ, werekwa ajịrị isi ya hichaa ụkwụ ya. Ma nwanne ya Lazarus dara n'ọrịa. Ụmụnne nwaanyị abụọ ndị a zigara Jesu ozi si ya, Onyenwe anyị, enyi gị nwoke na-arịa ọrịa. Ma mgbe Jesu nụrụ ya, ọ sịrị, ọrịa nke a abụghị nke ga-ewetara Lazarus ọnwụ, kama nke ga-ewetara Chineke otito, wee site na ya nye nwa Chineke otito. Jesu hụrụ Mata na nwanne ya nwanyị na Lazarus n'anya, ma mgbe ọ nụrụ na Lazarus na-arịa ọrịa, ọ nọkwuru ụbọchị abụọ n'ebe ahụ. Ma ụbọchị abụọ ahụ gasịrị, ọ sịrị ndị ụmụazụ ya, ka anyị jee n'Judia ọzọ. Ụmụazụ ya sịrị ya, onye nkụzi, ugbu a ka ndị Juu na-achọ ụzọ ịtụ gị nkume, ị na-ejekwa ebe ahụ ọzọ? Ma Jesu zara sị, ọ bụ na ọ bụghị elekere 12 n'ehihie? Ọ bụrụ na mmadụ ejegharịa n'ehihie, ọ gaghị akpọbi ụkwụ, n'ihi na o nwere ihe nke ụwa a iji hụ ụzọ. Ma ọ bụrụ na mmadụ ejegharịa n'abalị, ga-akpọbi ụkwụ, sọ ngọngọ, n'ihi na ihe adịghịkwa iji duzie ya. Mgbe Jesu kwusịrị ihe ndị a, ọ sịrị ụmụazụ ya, enyi anyị Lazarus adaala n'ụra, ma ana m aga ka o tee ya n'ụra. Ụmụazụ ya wee sị ya, Onyenwe anyị, ọ bụrụ na o dina n'ụra,
ahụ ga-adị ya mma. Mgbe Jesu na-ekwu banyere ọnwụ Lazarọs, ụmụazụ ya chere na ọ na-ekwu banyere ịda n'ụra nke efu. Jesu wee kọrọ ha ihe merenụ, sị, Lazarọs anwụọla, ma n'ihi unu ana m aṅụrị ọṅụ na anọghị m n'ebe ahụ mgbe ọ nwụrụ, ka unu wee kwere. Ngwanụ ka anyị jekwuru ya. Tọmọs, onye a na-akpọ ejima, were gwa ndị ụmụazụ Jesu ibe ya sị, ka anyị soro ya jee, ka anyị sorokwa ya mmụọ. Mgbe Jesu bịaruru, ọ hụrụ na ozu Lazarọs anọọla ụbọchị 4 n'ili. Betani dị Jerusalem nso ihe dịka kilomita 4. Mgbe ahụ ọtụtụ ndị Juu bịara ka ha kasie Mata na Meri obi maka ọnwụ nwanne ha nwoke. Mgbe Mata hụrụ na Jesu abịala, o jere zute ya, ma Meri nọdụrụ n'ụlọ. Mata wee sị Jesu, Onyenwe anyị, ọ bụrụ na ị nọbụ n'ebe a, nwanne m nwoke agaraghị anwụ. Ma ama m na ọbụladị ugbu a Chineke ga-enye gị ihe ọbụla ị rịọrọ n'aka ya. Jesu wee sị ya, nwanne gị nwoke ga-esi n'ọnwụ bilie. Mata wee sị ya, ama m na ọ ga-esi n'ọnwụ bilie na mbilite n'ọnwụ n'ụbọchị ikpeazụ. Jesu wee sị ya, ma onwe mbụ mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na m, a sịkwarị na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ ọzọ. Ọzọkwa, onye ọbụla dị ndụ bịakwa kwere na m, ọ gaghị anwụ ma ọlị ruo mgbe ebighị ebi. I kwere nke a? O wee sị Jesu, ee, Onyenwe anyị, ekwere m na ị bụ Kristi ahụ, bụrụkwa nwa Chineke, onye ahụ ga-abịa n'ụwa. Mgbe Mata kwụsịrị nke a, o jere kpọọ nwanne ya nwaanyị bụ Meri na nzuzo sị ya, onye nkụzi nọ n'ebe a, ọ na-akpọkwa gị. Mgbe Meri nụrụ ya, o bilie ọsọ ọsọ jekwuru Jesu, ma Jesu abịarubeghị n'ime obodo nta ahụ, kama ọ ka nọ ebe Mata zutere ya. Mgbe ndị Juu ndị ha na Meri nọ n'ụlọ, ndị na-akasịkwa ya obi hụrụ ka Meri biliri ngwa ngwa pụọ, ha sochiri ya azụ, n'ihi na ha chere na ọ na-aga n'ili ka o bee akwa ebe ahụ. Mgbe Meri bịaruru n'ebe Jesu nọ wee hụ ya, ọ dara n'ala n'ụkwụ Jesu na-asị ya, Onyenwe anyị, ọ bụrụ na ị nọbụ n'ebe a, nwanne m nwoke agaraghị anwụ. Mgbe Jesu hụrụ Meri ka ọ na-akwa akwa, mgbe ọ hụkwara ndị Juu ndị so ya bịa ka ha na-akwakwa akwa, ọ sụrụ ude n'ime mmụọ ya. Ọ metụkwara ya n'obi nke ukwuu. O wee jụọ ha sị, olee ebe unu liri ya? Ha wee sị ya, Onyenwe anyị, bịa ka ị hụ. Jesu wee kwakwa akwa. Ndị Juu kwuru sị, lee otu o si hụ ya n'anya. Ụfọdụ n'ime ha na-ekwukwa sị, onye a meghere anya onye ahụ kpuru ìsì, ọ pụghị ime ka nwoke a ghara ịnwụ anwụ. Jesu sụrụ ude n'ime onwe ya ọzọ wee bịaruo n'ili ahụ, ma ili ahụ bụ ọgba nke eji nkume kpuchie ọnụ ya. Jesu wee sị, bupụnụ nkume ahụ. Mata nwanne nwaanyị nke nwoke ahụ nwụrụ anwụ wee sị ya, Onyenwe anyị, ọ na-esi isi ugbu a, n'ihi na ọ nwụrụ kemgbe ụbọchị 4. Jesu wee sị ya, agwaghị m gị na ọ bụrụ na ị kwere, ị ga-ahụ ebube Chineke? Ha wee bupu nkume ahụ. Jesu wee lie anya elu sị, Nna, ekele m gị na ị nụrụ olu m. Ama m na ị na-anụ olu m mgbe niile, ma n'ihi igwe mmadụ ndị guzo ebe a ka m ji ekwu nke a, ka ha wee kwere na ọ bụ gị onwe gị zitere m. Mgbe o kwusịrị nke a, o jiri oke olu kpọọ oku sị, Lazarọs, pụta. Onye ahụ nwụrụ anwụ wee pụta. Ejiri akwa ozu kekọta aka ya na ụkwụ ya. Ejikwa akwa ozu kee ihu ya. Jesu wee sị ha, tọpụnụ ya ka ọ laa. Ọtụtụ ndị Juu bịara ileta Meri hụrụ ihe a mere, kwere na ya.
Oziọma ka o si ebuwa. Amen. Anyị na-anabata ọzọ mmadụ niile ndị sonyere anyị n'ụka tata na St. Anne's Igbo Community, Igbo Catholic Church Community. N'ebe a ka anyị nwere dịka nke anyị dịka ụmụ Igbo nọ n'obodo ebe a na-akpọ Chicago izukọta na ekpere na n'inye Chineke ekele dịka esi mara anyị n'ụwa niile. Maka ya bụrụ na anyị ile anya, anyị ga-ahụ na ya bụ na anyị cheta otu esi ekwu ya n'ụlọ na anyị na ndị Juu nwere ihe jikọtara anyị ọnụ. Ndị ya bụrụ na anyị na ha nwere ihe jikọtara anyị, o mere na anyị bụ ndị nke Chineke. And ihe eji mara ndị nke Chineke bụ ndị na-eme gịnị? Na Chineke dị na mma, na ndị na-eweta ohere from time to time na-akpọ isi ala enye. Anyị bịa n'obodo anyị, anyị ga-ahụ na enweghị ndị na-eme karịa ndị Igbo. Ọ bụ ya mere n'obodo niile ndị nke anyị na-agbawa mbọ inweta ohere a ka ndị ike na-apụta, ka ndị ike na-ekele Chineke. Ebe anyị na-anabata mmadụ niile na mmemme ụbọchị taata, anyị na-anabata ezinụlọ Azodo. Okay? Correct, okay. Anyị na-anabata ezinụlọ Azodo bụ ndị na-eme mmemme Golden Jubilee. Yes. Easy. Golden Jubilee. Personally, I've not lived up to 50 years. And you can imagine what it means. Ya bụ anyị na-ekele Chineke n'isi ha, na-anabata ha. Ha bụ iwepụta ohere ịma na ọ bụghị ọrụ aka mmadụ, ọ bụ Chineke mere ya. Ha wee dị ebe a taata ikele Chineke, ya na ikwekwe nkwa ọzọ ka Chineke na-edu ha na-aga dịka di na nwunye. You're welcome. Anyị na-arịọ ka Chineke na-edu unu na-anọnyere unu. Ndị ezinụlọ ma ụmụntakịrị bụ na ama na it is always for better and for worse. Onye nke anaghịzi otu o si eme maọbụ ọ na-akparị and things like that. So anyị na-anabata unu na-arịọ ka Chineke gaa n'ihu na-anọnyere unu. Taata anyị ahụla ozi olileanya esiri anyị n'akwụkwọ nsọ site na ihe ngụpụta ndị a gwara anyị taata. Ozi olileanya, ozi nkasi obi, ozi ebu ume, ozi iyisi anyị obi ike dịka ndị nke Chineke. N'ihe ọgụgụ nke mbụkasị anyị na Chineke na-ekwu, ana m aga isi n'ili unu megịnị kpọpụta unu. Ya bụ na nne ya ụta, aga m enye unu ndụ ọzọ wee kpọghachi unu n'obodo unu n'obodo ime ya na mbụ. Ya bụ ebe unu si pụta. Ọ bụ nkwa a na-ekwe ụmụ Izrel. Ọ bụ nkwa Chineke na-ekwe ha iji wechetara ha ọrụ ebube niile ọ na-eme gịnị? Ọ gaje ịrụ ebe ha nọ. Ya bụ to restore ụmụ Izrel n'ọnọdụ ha nọ na mbụ. N'ihe ọgụgụ nke abụọ ka m nọkwa na-agba anyị okwu ebu ume. Ya bụ onye ọbụla gị na Chineke dị na mma, onye mmụọ Chineke na-edu, onye dị otu a bụ onye kwesịrị na-enwe mmeri. Na mgbe ndị Igbo anyị tụrụ n'elu sị na onye a na-ele ele adịghị m n'ime gịnị? Ịcha ntụ. Ya bụ onye ọbụla mmụọ Chineke nọ n'ime, nwere ụdịrị ndụ ndị eji ama onye dị otu ahụ. Onye ka Pọl na-echetara anyị ihe ọgụgụ nke abụọ ahụ. Ọ bụkwa ozi ebu ume. Then n'ihe ọgụgụ nke ozi ọma, anyị hụrụ na o toro ogologo ebe akụkọ ebe emere ka Lazarus si n'ọnwụ wee bilie. Ihe ndị a niile bụ iji wee jidere anyị ndị nke hụrụ n'anya na olileanya ha dị. Ebe dị onye nke Chineke, ọnwụ agaghị eme gị, agaghị emetụ gị.
ebe gị onye nke Chineke enwegidere ọnọdụ ọbụ ịhụ ga-eme na it shall come to pass. Ọ bịa ka na-echetara anyị mgbe a na-agwa anyị na onye ọbụla kwere na m ya bụrụ na ọnwụ ga-esi n'ọnwụ wee megịnị wee bilie, ya bụkwado ndị nke na-amụ ha amụ na ha agaghị emegịnị, ha agaghị amụ ọzọ ma ọlị. Ọ bụ ihe ndị kwesịrị na-emegịnị ị na-atọpụrụ our minds ma ọ bụrụ na anyị na-echeta okwu ndị dị taa, maka ya bụrụ na anyị ile anya n'ụbọchị tata anyị ga-ahụ na ihe mgbu nọ, ọnwụ dị, etu anyị si amị dị ka mmadụ. Enwere eji ị ga-eru, you begin to experience ihe na-emebighị gịnị, ihe na-anọghị n'ahụ gị before. Ya bụ ndị sayensị ha agwa anyị na cells ndị nọ anyị n'ahụ ga-ebido megịnị depreciate wa. Eventually, onye ọba mmụọ ọ gaghị na-ebu ume ọzọ, ndị ime ya na-emegịnị na-ebe akwa. Ihe ndị a ha ji n'anya emegịnị ahụ, mana na akwụkwọ nsọ a na-asị anyị ebe na ikwere na ị gaghị emegịnị, ị gaghị anwụ ọnwụ. We reconcile ihe ndị a na ndụ anyị. Maka na ya bụrụ na you are not able to come to terms with these things, ọ ga-ana gị ahụ okwukwe gị dịka onye nke Chineke. Ọ ga-ana gị ahụ na ndụ gị etu ha gwara anyị na onye Chineke nọ n'ime onye ahụ, onye mmụọ Chineke nọ n'ime ekwesịghị na-ebizi ndụ ndị dị anya. Enwere ndị ọrụ ha bụ because they are not able to come to terms with statements like this. Ha na-eme ndụ ha etu okpuru si megide o si masị ha. Ọ bụ ya mere o ji dị mkpa n'ụbọchị tata anyị nwere ihe ọgụgụ a wee chegharịa uche ọzọ in order to try to understand ihe Chineke na-akọkwara anyị mgbe ọ bụla ọ na-ekwe anyị mkpa ndị dị taa. The truth bụ na mmadụ ekere eke etu anyị si n'ọnụ ma ugbu a anyị ga-ahụrịrị ihe mgbu, anyị ga-emegịnị amụkwa ọnwụ. Mana ọnwụ anyị na-amụ abụghị nke Chineke na-ekwu okwu ya. Nke Chineke na-ekwu okwu ya bụ gịnị? Ọnwụ ebebe. Maka na asị anyị na ebe na ebicha n'ụwa anyị na-aga ibinyere Chineke na gịnị n'eluigwe. Mana e nwere ndị na-agaghị eso megịnị binyere Chineke because of pụta ha si megịnị ma onwe ha. So ha agaghị eso ịnọ n'ọnọdụ ya nọ. Ndị dị etu a bụ ndị ahụ akwụkwọ nsọ na-akọwa dịka ndị megịnị ndị mmụrụ anwụ. Ndị ka hụrụ n'anya ya bụ na ile anya n'etu ndụ anyị si dere, no matter otu ọbụla isi eme understand ihe ọbụla na-emenụ na ndụ gị, you can never push away divinity. Enwere ihe nọ n'ime anyị dị intangible, anyị agaghị emegịnị, we cannot really describe. And that's the presence of God. That's divinity. That's God in us. Catechism si anyị na gịnị Chukwu bụ gịnị mmụọ. Na-emetụ ya aka ha ahụ ya anya. And his existence is also that way. We do not touch him or feel him in the physical realm of Christ. But that does not deny no gịnị no him. God is here. And then on a more bright. Ọ bụ ya bụ ihe a ka e mere ka anyị mata ụkwara ihe a chọrọ ka anyị na-ebu n'obi na human existence transcends this physical realm. So that ya bụ na ị na-ebi ndụ gị nwere ihe na-ahụ anya were na-eme gịnị na-akọnklude ihe niile ị na-eme, you are preparing yourself to die at that one stage. Mana ya bụ na iji ihe ndị a akwụkwọ nsọ na-agwa anyị ga-ehụ na okwu a Jesu kwuru na onye kwere na onye agaghị eme gịnị, onye agaghị anwụlata. You can deliver mgbe ọbụla ọ bụ iji n'ụwa abụọ. Ọ bụ ya ka a na-akpọ ka anyị mee gịnị, ka anyị gbaa mbọ na-akpọta. Ihe m hụrụ bụ sometimes anyị anaghị echewe echiche ma ọ bụ iwepụta ohere were na-aghọta ihe ndị a na-enyekwa aka ka ọ na-ahazi ude ndụ anyị na-ebi. Anyị na-ahapụ onwe anyị aka etu ahụ, etu ọ bụrụ sitere ya gawa, ọ dịghị mma. Akwụkwọ nsọ sị Chineke ya mee ka anyị mata afọ ole anyị nwere n'ụwa ka
ka anyị wee megide Chineke kwado. So n'ụbọchị taata ka anyị were ihe ọgụgụ mkpọlite n'ọnwụ akpọlitere Lazarus wee dụọ anyị ọtọ wee leba anya ụdị ndụ anyị na-ebi. Chineke ka na anyị nso, Chineke ka na-eso anyị n'ihe niile anyị na-eme. Ime Chineke enyi ọnọdụ gị dị anya nye abịa bịa gịnị na-enyere gị aka. Unu hụrụ Lazarus bụ enyi Jesu ya na ụmụnne ya n'ọnọdụ dị anya ha akpọọ ya bịa. Chineke bụ enyi gị, ị na-abịa ada ọ ga na-eme gịnị, ọ ga na-aza gị aza. Ya bụ ka anyị kelee Chineke n'ụbọchị taata na mgbe o nyere anyị n'okwu a. Na mpaghara nke ọzọ bụ mmemme Golden Jubilee nke mama anyị na papa anyị ndị a n'ebe a. Ha nwere conviction n'ihe a na-agwa anyị taata, mmere ha ji nọgide na nkasi obi na nkwudosi ike were megide were na-aga. Ọ bụ ya mere ihe ọgụgụ nke abụọ ahụ ji dị mkpa taata. Ndị Chineke dị n'ime, ndị mmụọ nke Chineke nọ n'ime ekwesịghị na-ebi ndụ ndị dị anya. Omenihi na agaghị enwe challenging moments. Omenihi na ihe niile ga na-aga etu anyị si chee ya. Ha nwa na ebele mmiri niile gara na marriage ha nọgidesiri ike wee rute n'ụbọchị taata. Enwere ndị na-celebrate 5 years, enwere ndị na-celebrate marriage is end even after 1 month, even after a day. Mana anyị na-amụ ya, enwere akụkọ nkewa kọrọ na ọ bụ otu esi eyuzu just best na nke nwaanyị chọrọ ka mebie esi n'isi na press the toothpaste, mana nke di chọrọ ka isi na mmiri na-eme gịnị na-press ya, and then ha ahụ that enwere irreconcilable difference between them wee sị ka eme gịnị ka agbasa. We keep looking for excuses, especially in Obodo Nigeria. Among these celebrities we have, you see, only Obodo si na depụta comes to the social media celebrate here. And unu makwa na enweziri na na-akpọ online in-laws. Na tomorrow later they announce na is over. Ha echuzuo ebe nke ha ga-eme gịnị, ha ga-anọ. Enwe ndị ga-echuzuru n'ọsọ dị ka onye ka, enwere ndị ga-echuzuru n'ọsọ dị ka onye ọzọ. A na-eme gịnị, gbasgoz a na-eme gịnị, a na-apụta. And I know that such life may influence our people so much. Even the experience we also have around the environment, many times I know those things are never again, and now model the things we do. Or put time called there. Can you wear no papa? Na mama and you will again. We manana. Nambo Chineke may go again for better and for worse. And we want to get yeah, and we can be choice. And when because as an hello dinner, we have a egote Bukunake. Na he can na Bible here. Yeah, something like that. Ọ bụ gị weta ya gị ruo n'ụlọ gị gị dobesie ya ihe ịhụrụ gị eme gịnị ị nwere gị ma na-ejimi ya. Ọ bụghị gị rụzie ya ya bụ na hei ọmakwana m otu ntị jee gị mere gị tụfuzie ya ma gị tụfuo ya ọ dịla na mma. Enwebeghị onye na ndụ a ga-asị na ụwa agara lie completely otu o si mee gịnị chee ya. Ọ naghị eme ndụtụ aka ọ dị na marriage ka e were nụ ezinụlọ azụdo wee ndị ya n'aka yọkwa na amara Chineke etu a Chineke si duo ha. And ile anyị ga-ahụ na ha ga-eruchakwa ma 60 years anniversary ma 70 years. So ka anyị yọ na amara Chineke abụọ rụọ ọrụ ya ka ọ pụtakwa na ezinụlọ nke anyị wee lụkwara anyị ụta ahụ site na Kristi Onyenwe anyị. Papa anyị na mama anyị anyị ahụla na ha bụ ndị Chineke gosiri nke ọma. Ya bụ anyị na-aga eji ha ugbu a ka ha wegharịkwa nke ọzọ etu esi eme ya n'ọgbakọ anyị na chọọchị. Ọjọọ ka unu pụta ka
I created awareness. Then, after we went to the back of the hotel to go, apa nama dia? Mana dia? Bukan apa mana? Okay, thank you. Thank you. N'ihu ụkọchukwu, n'ihu ndị nke Chineke dị asọ, ka m nọ ka m jụọ unu dịkwa nkwadebe ikwewu nkwa inwere onwe unu nye Kristi dịka di na nwunye. Nkwa adị nkwadebe ka ndị chọọchị mere. Anyị dị nkwadebe ka onye anyị. Michael na Ada, ọ bụ uche unu ka o siri pụta taa iji obi ụtọ na-anabata ọkwa di na nwunye kemgbe 10 afọ. Unu ọ dịkwazị nkwadobe iso iwu ịnụ di na nwunye dịka ịhụ ọtọ onwe unu n'anya, ịsọpụrụ onwe unu ụbọchị niile nke fọdụrụ unu? Unu na-ekwe onwe unu nkwa na unu ga-akwụdosi ike n'ebe onwe unu nọ, ma ọ dị mma ma ọ dị njọ, n'ụbọchị niile nke fọdụrụ unu? Anyị na-ekwe nkwa. Onyenwe anyị gbawanye ma doo ya nsọ bụ ịhụnanya nke Michael na Ada nwere n'etiti onwe ha. Mgbaaka agbamakwụkwọ ahụ ha gbarịtara otu mgbe bụ ngosipụta nke nkwudosi ike ha. Gozie mgbaaka ndị a, mee ka ha gaa n'ihu na-eto na gracia nke sakramenti ahụ. Anyị na-arịọ ihe ndị a site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị, biko mee ka o medaa gị obi bụ ekpere anyị umeala arịọ gị, ka i were afọ ọma nyere ha aka bụ emume nke alụmdi na nwunye, ka njikọ esitere n'ikike nke gị ihe dịka 15 gara aga n'etiti Michael na Ada nweta nchekwaba site n'enyemaka gị. Anyị na-arịọkwa ka ị gaa n'ihu na-enye ha ịhụnanya, na-anọnyere ha, na-edu ha dịka di na nwunye. Igosikwa ụmụntakịrị nke i nyere ha, gosie ihe niile nke ha na-eme, ka ha ghọtakwa karịa n'ịhụnanya nke ị nwere n'ebe ha nọ, were si etu a kụziere ndị so ha na-asọ. Nọnyere ha ụbọchị taata, ụbọchị niile nke ndụ ha, site na Kristi Onyenwe anyị. Maka Chineke dike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Yes, dịka a na-esi emekwe na emewe gị, ọ bụ emechasị, you now have opportunity to do what? You make this right. Yes, not that you go out. Michael, can now kiss. Congratulations.
Do you believe? Do you believe? Do you believe? Oh yes, I believe. Do you believe? In the Father and the Son and the Holy Spirit. Yes, I believe. Do you believe? Oh yes, I Do believe. you believe? In the Father and the Son and the Holy Spirit. Yes, I believe. Mighty Father, I believe. Do you believe? Yes, I believe. You created heaven and earth. Do you believe? Yes, I believe. I believe in Jesus Christ. Do you believe? Yes, I believe. Everlasting Son of God. Do you believe? Yes, I believe. Do you believe? Oh yes, I believe. Do you believe? In the Father and the Son and the Holy Spirit. Yes, I believe. Do you believe? Oh yes, I believe. Do you believe? In the Father and the Son and the Holy Spirit. Yes, I believe. Equal in the Father's power. Do you believe? Yes, I believe. And through Him all things were made. Do you believe? Yes, I believe. He it was who saved us all. Do you believe? Yes, I believe. From heaven He came to earth. Do you believe? Yes, I Do believe. you believe? Oh yes, I believe. In the Father and the Son and the Holy Spirit. Yes, I believe. Do you believe? Oh yes, I believe. Do you believe? In the Father and the Son and the Holy Spirit. Yes, I believe. All the Virgin Mary born. Do you believe? Yes, I believe. By the Spirit was made flesh. Do you believe? Yes, I believe. Suffered that was crucified. Do you believe? Yes, I believe. And He rose up from the dead. Do you believe? Yes, I believe. Do you believe? Oh yes, I believe. In the Father and the Son and the Holy Spirit. Yes, I believe. Do you believe? Oh yes, I believe. In the Father and the Son and the Holy Spirit. Yes, I believe. Ekpere nke ndị kwere bụ ịtụkwasị Chineke obi, inwe olileanya n'ebe Chineke nọ, ya na ikwere na Chineke dị ndụ n'ezie, ka ihe ọ na-amara ya ebe ọ nọ anyị nso, ebe ọ na-edu anyị, ka ihe ọ na-ete akara n'isi onwe anyị, n'isi bụ Catholic Church Community, isi mmadụ niile n'ebe a, ya nakwa ezinụlọ ndị mere Golden Jubilee. na-ekele Chineke n'isi nne anyị na nna anyị azụ. Tata ha na-eme ncheta ọkwa ha n'afọ 50. Anyị na-asị ka Chineke bịa nọnyere ha na-edu ha, nyekwa ha ogologo ndụ na ahụ isi ike, gozikwa ụmụ ha niile ebe ọ bụla ha nọ, nye ha ike ị na-eletakwa nne anyị na nna anyị azụ. Ka Chineke bịa nọnyere ha, mezuru ha ebumnobi ha niile, nyere ha ọdịdị ọma. Maka Pope, our Bishop, Bishop Blaise, ndị ụkọchukwu niile, ndị sisters, ndị brothers, na ndị niile echiri echiche. Ka Chineke ji ike niile na-echekwa ha, na-agbaziri ha, na-akụziri ha.
anyị ayọ gị biko ịnwere anyị. Ka anyị kpee ekpere maka ezinụlọ ndị Igbo Katọlik. Ka Chukwunna na-agbazila anyị, na-edu anyị, na-agọzi anyị, wee nye anyị ogologo ndụ na arụ ike, ka anyị wee na-ezikọ omume kwesịrị ekwesị ndị otu Kristi, ka anyị wee nwee ike wee na-akụzipụta n'ụmụ anyị ụzọ nke Kristi, ụzọ nke ziri ezi. Anyị ọdịnihu. Ka anyị ọ na-enyemaka nne anyị dị nsọ na ekpere niile bịa site n'igwe ekele Maria. Ka Chineke nabatara ido niile ndị amanyere anyị aka site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nna dị ike niile, inyela anyị amamihe ndị otu Kristi, biko chee ntị nụrụ ekpere anyị bụ ndị ezinụlọ gị bịa akpọku gị, mee ka aza nke a anyị na-achụnyere gị wetara anyị ịdị mma n'ihu gị. Anyị na-arịọ gị ndị a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye Di mana cepat dia kata
ezie bụrụkwa ihe ziri ezi, ọrụ dịrị anyị na nzọpụta anyị. Anyị ga-enye gị ekele oge niile na ebe niile n'inwe nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa too ụwa site na Kristi dịwere anyị. N'ihi na n'afọ ọbụla iji afọ ọma eme ka ndị kwere na gị were ọṅụ sitere na mmụọ awụchara awụcha na-atụ anya maka mmemme ihe omimi nke ngafere, ka ọ ga-abụ site na itinyekwu uchu n'ịdị nsọ kwesịrị ha nakwa n'ọrụ nke ịhụnanya, na sitekwa n'isonye ugboro ugboro n'emume ihe omimi nke esi na ya mụgharịa ha, edubanye ha n'uju amara nke ebe ụmụ. N'ihi nke anyị na-eso ndị mmụọ na ndị isi mmụọ ha na ugwu eze na ike ọchịchị igwe ndị agha niile nke eluigwe na-ekwukwe otito gị ebighị ebi n'aha sị nsọ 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 Diwenụ ịdị nsọ n'ezie, o kwesịrị ekwesị etu ihe niile ikere ekesị eto gị site na nwa gị diwela anyị Jesu Kristi, na site n'ọrụ na n'ike nke mmụọ nsọ, ị na-enye ihe niile ndụ na-edo ha nsọ. Ị naghị akwụsị ịkpọkọrọ onwe gị ndị mmadụ ka o wee bụrụ na site n'ọwụwa anyanwụ na ọdịda ya a ga na-ebunyere aha gị ihe onyinye dị ọcha. Ya mere anyị jizi umeala arịọ gị ka ọ masị gị site n'ike nke otu mmụọ nsọ ahụ igosi onyinye ndị a anyị butere gị ka edo nsọ, ka ha wee họrọ anyị ahụ na ọbara nke mma gị dịwere anyị Jesu Kristi, onye ọ bụ site n'iwu ya ka anyị na-eme mmemme iko ndị a. N'anya asaa rara ya nye, o were achịcha ka ọ na-enye gị ekele, ọ gosie ya, nyawa ya ekweghị ụmụazị ya na asị, nara nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ ka ga-edo ya. Oh, come, let us adore him. Otu akwa ka o siri mee ebe chara nri ya anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele, o gosie ya, nyekwa ya ụmụazị ya na-asị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, ka bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi imeri ime mmadụ nke bụkwara njọka. Na-emenụ nke a na ncheta nke Jesus is alive forever. He's alive, amen. He's alive. He's alive. Jesus is alive forever. He's alive. Io vi dico, hai ne bisogno che di nwannu ebe anyị na-echeta ahụhụ na-enye ndụ nke mmaga ahụ na mbilite n'ọnwụ ya dị ịtụnanya na arụgoro n'eluigwe ya, ebe anyị nọkwa na-atụ anya ọbịbịa nke abụọ ya, anyị ji obi ekele na-atụnyere gị aja nke dị ndụ, aja dị nsọ. Anyị ji umeala arịọ ka ilekwasị anya na onyinye nke nzukọ gị, ka ị na-ahụ ya ka ihe aja nke ọ masịrị gị ka mbunye ya medaga obi,
mee ka anyị bụ ndị eji ahụ na ọbara nwa gị azụ iji jupụtacha na mmụọ nsọ ya. Anyị abụrụ otu ahụ na otu mmụọ ime Kristi. Ka ya onwe ya were anyị nye gị dịka ihe àjà dị ọkpụ nke anyị nwere ike soro ndị nke gị ịghọtara keta oke n'ebe na mbụ eji Maria dịkasịrị ngozi nne nke Chukwu na Josef dị ngozi bụ di ya, ndị apọstọl dị ngozi na ndị nsọ niile, ndị anyị tụkwasịrị obi na arịrịọ anyị ihe mgbe niile ga-enyere anyị aka. Anyị umeala gosebụrụ ụwa aja nke ndozi abata anyị wetanyere ụwa niile udo na-ezọpụta. Ka ọ masị gị ime ka nzukọ gị nọ n'ije n'ụwa a kwụsie ike n'okwukwe na n'ịhụnanya, ya na odibo gị otu anyị Leo nakwa bishọp Blaise na ọda ndị bishọp na ndị echi niile na ndị nke gị niile abatara gị n'obiọma gị na ụra arịrịọ ndị ezinụlọ gị ndị ọ masịrị gị ka ha kwuru n'ihu gị. Were ebere kpọkọtara onwe gị ụmụ gị gbasara ụwa niile na were obiọma nnabata na alaeze gị ụmụnne anyị ndị nwụrụ anwụ na ndị niile hapụgoro ụwa a, ndị mere ihe masịrị gị, ebe anyị na-atụ anya na anyị ga-anọ weta afọ ojuju ebighị ebi n'otuto gị site na Kristi onye nwe anyị, onye isi na ya agbasakwa aka n'ụwa. Site na ya bụ Kristi na iso na ya nakwa n'ime ya na ndịkọ n'otu nke mmụọ nsọ ka nsọpụrụ na otuto niile si adịrị gị Chukwu nna ji ike niile site n'ụwa ụwa niile. Onye nwe anyị Jesu Kristi gwara ndị apọstọl gị ndo ka nna ha bụrụ n'udo nke nka na-enye unu, elekwala anya na nje anyị ga-aga maka okpukpe nke nzukọ gị, nye anyị udo na ịdịkọ n'otu ka uche gị siri chọọ, ịbụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Ndo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Let us join hands together.
Draw me nearer, nearer to thee, Lord. Closer to thee, Lord. Lord, my soul, Lenu atụrụ nke Chukwu. Lenu diwela Jesu Kristi onye na-egbochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị akpọrọ n'ụdịrị nke nwa atụrụ Chineke. Ọbara Kristi chekwa anyị bụ na ndụ ebighị ebi. Ayo tukang atau media so ayo makin ada. Orang di mana? Untuk kasar forma. The mass celebration was for everybody present here. But the reception of the Holy Eucharist is for Catholics who are in a state of grace.
Ọchịchị na na nwa na ọsọ. Nna ji ike niile inyere anyị ahụ n'ọbara mma gị oriri nsọ biko anyị na-arịọ mekwa ka agụnye anyị n'akụkụ ahụ Kristi ahụ mgbe niile site na Kristi onye nwe anyị. So, ọ dị ezigbo mkpa na ị ga na-apụta ebe na ị naghị esonyere anyị na masị ebe a gbaba mbọ every 2 last Sundays na ọnwa ọbụla biko ndị bịara maka Golden Jubilee bi na Chicago ebe a ọ gbasara unu karịa a na-abịa ebe a ma ndị sikwa ebe ndị ọzọ because our name has to do with the Chicago and its environment. So gbanụ mbọ hụ na unu na-esonyere anyị every last 2 Sundays. Thank you for coming and may God bless you to Christ our Lord. Onye nwe anyị nọnyere unu. Nna na nwa na mmụọ nsọ. Welcome to this honorable occasion, celebration of Golden Jubilee. It's not easy. At this juncture, please, I need your audience, please. Audience, please. Please. My name is Sarah Woden. I'm going to welcome our Honorable Dr. Michael and Ada Azodo to the honorable occasion of today. Please, I need your attention. Settle down, please, so we can focus our attention on this shining example of marriage means. What marriage means in our society. We should all borrow from their example of life. Living together is not easy. So please settle down so we can welcome them. Please sit down, settle down, gentlemen and ladies. I want everybody to settle down, please. So please, as we are trying to settle our sister, I'm asking everybody to focus your attention. I'm announcing the entrance of Dr. and Dr. Mrs. Azodo to the floor, please. Please, let's stand up and cheer them and welcome them to the floor, please. Let everybody stand up. It's an honor. Dr. and Dr. Mrs. Azodo is coming in, so please let's stand and welcome them. Thank God for life lived together. It's a long journey, and we thank God for today.
Yes, so this is very strong. This is yummy. And all the successes, all the doubts, and all the excellent blessings. Thank you, Jesus, for today. Our continued prayer of thanksgiving. Are you with me? Please, can we have some minutes silence? Our help is in the name of the Lord. Glory be to the Father, and to the Son, and to the Holy Spirit. Almighty God, to you belongs all thanksgiving. And today, the day you have blessed, we join Dr. Mike, Dr. Adam Azozo to give you great thanks for all you have done for them and for us. We thank you for life. We thank you for 50 years of married life. 50 years beyond in marriage. All the blessings. We thank you for family, for their children, for their in-laws, for the people they have touched all these 50 years of all their life. We thank you for all of us who are gathered here to come and join them in this act of giving thanks. We ask you, Lord, that we learn a lesson from their life, that as they have persevered in marriage, that we too shall try to persevere in all that we do. We ask you, Lord, to bless all that we do here today, all the fellowship, all the food and drink, all the entertainment, that they give you honor and glory. And after our acts today, we ask you to lead us safely home to our various destinations. We make all these prayers through Christ our Lord. Amen. Okay, thank you. After the prayers, I'll be directed to let us know the next event, line of action in our event today will be prayer over the column. Dr. and Dr. Michael and Ada. Oh, check out there. Anybody down will go, teacher, I go say no, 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 no,
I think the next thing we go into now will be the cutting of the cake because as an auto no carbon. Yes. Not too much gospel. So the event is going to be snappy so that we can all sit back and celebrate this great anniversary. So people on behind the men now, the doctor and Dr. Mrs. Azodo Kawala came for the celebration. After that, then we go into eating and relaxing and dancing. Thank you very much. So people, hello ladies at the back, booth section, please. We love you guys to hold on for 5 minutes, please. 3 minutes. Please hold on for also we can observe Dr. and Dr. Mrs. Azodo as they cut the cake. Hello. Are we here? Yes. Like the MC asked, please halt the food for a minute so that the others will walk on their cake. You will take them just 2 minutes, okay? You guys be counting. Now, Dr. and Dr. Mrs. Azodo, Dr. Michael Azodo and Dr. Mrs. Ada Azodo, him and Dr. Kanko, Ada Amadebe, for this cutting of cake, we want to see how they did this 58 days in unison and how they arrived here. So all of you, the 1-year-old, the 10-year-old, the 20 years old, the 40-year-old marriages, you better watch how you get to 50. The knife is in place, and as the kitchen woman, the cook of the house, we have Dr. Mrs. Azodo hold the knife, and then it's okay. Okay, let's use this. Thank you. And then, Dr. Mike, please put your hands, your right hand on top of it, just the way you all write it together, you know? It's rhythm and blues. So, now, we're going to cut the cake. I'm going to stand to the side so I don't stop the paparazzi. We're going to cut the cake at the count of Jesus. Okay? I didn't hear the food people now say yeah for me, so I know you are with me. Okay, so how do we start? J. E. S. U. S. Jesus. You see, I thought it's going to be fast and furious, but these two know how to work together. I saw them get the boots on. And here is Ada, family holding the knife. Dr. Ada, family holding the knife. And Dr. Michael just gently put his hand over hers, guiding her as they went down together. The cake is cut, so those of you who saw it, you use it. Those who didn't see it, well, we'll wait for them 6 years and we can watch them again. Yes, congratulations. Thank you very much for this understanding. Hello, Mr. MC. Thank you. Thank you. Oh, you have to place it out. Okay, without taking much of our time. And join them on the floor. Thank you, Jesus, for a day like today. We are praising you, we worship you. Dr. and Dr. Mrs. Azodo is on the floor, celebrating the 50 years of marriage. Thank you.
Ladies and gentlemen, anybody in the audience, feel free to join them on the floor. This is gonna be a short dance. Please, every other couple, feel free to join them on the floor for a minute. This dance is not gonna last long. Thank you, Dr. Azodo. Thank you, Dr. and Mrs. Azodo. We are so grateful. We are praising God. Thank you. So we are sincere congratulations to both of you. Need the cake to be distributed and the food is being shared too. Yes, you want the cake, want the food.